This issue of Jarvis and Peller, because afọ m ebe Peller na-ebe yotago na ọ bụ na Jarvis lapịa kedu ife ndị mmadụ ga-ekwu, people will mock him, people will laugh at him. Do you understand me? Ebe a ka nọ wee ghọta ife bụ the issue. Do you understand? So Peller chọrọ iwepụ ndụ ya, not just because of na Jarvis si ya that na nyanị ya na-aba ya anọzi bụ the issue ebe a. N'ife na-arụ ozi Peller n'isi bụ what will people say? And ife egbuo a lot of people. Ife egbugo a lot of vision. Ife egbuo a lot of career. You follow? What will people say? Allowing a lot of people n'iyi. Allowing a lot of opportunities n'iyi. Get one again, until you have someone like this or now struggle to survive. Only ego. You gotta go. Man, no some certain things are supposedly na-eme go away na-enweta ego. Man, my health problem ya. Akwa maybe here aketa what will people say? Ọ bụ na ndị mmụ ya na mfe ya kedu ife ndị mmadụ ga-ekwu. O nweziri ike o megide ife ahụ end up na ọ ga-aba n'ife supposedly ịba na ya. I don't know if you get my point. Ị ga-afụ mmadụ o nwere ike ọ n'obodo oyibo, ọ nọkata obodo oyibo, o nwere ike a report what the person. Kama onye afọ ichigata azụ na line afọ ọ nọ wee build onwe wee start kwa again. Ọ gbaba ọsọ na that line. If ọ na-agbara ọsọ ahụ because of what will people say. Do you understand what I'm saying? O nwere ike ọ gbagidezi ọsọ afọ sef onwepụzi ife ọ ga-achite n'aka. Mana ọ bụrụ that na o chigata na line ahụ bidokwe ebe amụ ya already. The chances ya nwee survive on ya na dị very very high. Ị ga-afụ mmadụ kịta anọ ọ na-enye ifere maka ịpụta na social media kwuo okwu ife dị ya n'obi ma ọ bụ contribute to something na society ma onye bido na address some issue na-eme na society mana ife ọ na-agbara ọsọ ọ chọrọ iji wepụta na-ekwu okwu a bụ kedu ife ndị mmadụ ga-akọ. Nwanne m at this stage in life ọ bụ that na-etu ịbụ an adult na ị ka na-elive by what people will say. Nwanne m nwatakịrị ka na-edistai ka bụ nwando nta ị niile ka ị nachiga n'afọ nne gị. Most important thing in this life mụ na gị na-abụ n'ọbụ do the right thing. Emejọ na nwoke, emejọ na nwaanyị. You owe nobody any explanation the way you want to live your life as far as need emejọ mmadụ. Do you understand what I'm saying? So ibizikwe na ndụ kedu ife ndị mmadụ ga-eche. No try am. Do what is right.